Na Jesus. Full chest, full chest. I go to war with my mouth chest. If I the ball one now, I with full chest. If I the hustle man, then nothing a full chest. Full chest, full chest. Okay, guys, good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Please like, subscribe, and share. Right, hit the subscribe button right here. Check this out. Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Ifan Is you right? Or the easy. Check it out on Amazon.com. Hip Hop and Igbo Culture by yours faithfully. Yeah? It's also available at St. Teresa's Catholic. It's time for Birthday Splash. Leviticus. I'm under everything Willis to Dedicus. Masterclass of Pete Rhyme. Just a little fell in love with the mouth rhyme. Before we had a dime. Little did we know hip hop would achieve in time. Full chest, full chest. I go to war with my mouth chest. If I the ball one now, I with full chest. If I the hustle man, then nothing a full chest. Full chest, full chest. I go to war with my mouth chest. If I the ball one now, I with full chest. If I the hustle man, then nothing a full chest. Agbo, loaded in their toy god. Odumodu Black and Lily Barretta na Jesus. Suspect on the mix. Odumodu Black and Lily Barretta na Jesus. Ladies and gentlemen, Tighten your seatbelt as we take you on this smooth ride. It's the Morning Drive on 103.5 Ebola FM, keeping your morning engaging as we take you through the smoothest ride on radio. From 7 a.m. to 9 a.m. Getting your morning inspired, be informed. Let's interact only on the Morning Drive. Make it a date with Martin Ifeanyichukwu, aka Meta, and Christy F.E. Emenari, aka Classy. From Monday to Friday from 7 a.m. to 9:30 a.m. On the Morning Drive. 103.5 Echo DSM DSM. Bun, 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 dollar, dollar. Bunkela, bunkela, bunkela. Let me with the do in the house. Let me with the wash in the car. Let me with the cook no no. Let me with the wash in the car. Let me with the wipe on your shop. Let me with the cook no no. I become a person for my happiness. Steady now, yo. Everybody get road, no be say your own. Passing my own. I become a person for my happiness. Oh. Steady now, yo. Everybody get road, no be say your own road. Passing my own. Because I talk like they to come and play, to come and play. We no do be shop. Una panosa. Even as stress no dey go my way. Even if days I no get nothing at all. Una panosa. Tell me what they drive your bus. Tell me what they drive your keke. Una panosa. Now me when they turn around. Now me they do the job. Una panosa. Yes, it's a beautiful day. And we have all the reasons to give glory to the King of Kings and Lord of Lords. It is the first day of May 2024. It is Wednesday and it is also Workers' Day. And we are balling in with this song. You have to go ahead and cover the plight of a worker in Nigeria. Common person na-alụsi ike ka o si adị. Mana onye agbakwa n'ọsọ. Anọ ya mere anyị ji wee na-egbuchalụ Chukwu Okike abịa ma kịta na-asị ya papa imekwana ya anyị afụkwana another first May, a day we will glorify your name because you've made us so. Today, yeah, we are celebrating Workers' Day. And asị na ị ga-agọzi the works of our hands. Yọtago ka anyị na-ekpesalụ gị ka o si adị n'ụtụtụ a. Yọtago otu a ka anyị si bọọlụ in na this particular edition. Knowing that the King of Kings and Lord of Lords nọ na our matter, he answers our prayers. Do you believe that God will work it out for us? Ikwete na ọ ga-work nwe out. A sị na ọ bụrụ na Jehova echela obodo n'efu ka onye nche na-eche, one na-emukwa n'anya ma ọ kụọ 12 ma ọ 1, inezi anya fụ na ha nche anabagola. Ọ Chukwu na-eche on a very good day. Ọ ya mere anyị ji ka na-egbuchali asị apapa na-ekwu ya ọkwa nke mere anyị wee dị ndụ today. As today is Workers' Day, we must begin to put some things into consideration when it comes to Nigeria as a country. Yotago, ka ife si unfold. We must begin to treat each other better as a people. Can we put the segregation, everything? We should also be committed in working out the prosperity of this nation. Every citizen must be intentional about it. Although some people name some people are not the other side. Oh, everybody got the intentional about the fact that we want to work out, prosperity that will last for the next generation and the next generation again. Wow. It takes work for a security man to say yes na ebe a nọ kịta ekwechirigo m ama nwe any akụkọ gbasara theft on in any way. It also takes work for a security man to say ama nwe ka akọ ya bụ akụkọ, but onwe nke divert na nyanwa maka ya si wee divert ya akụkọ otikpọju. And this is how we ball into this particular edition of Birthday Splash. Ọkwanụ ụmụ nwa ka a na-akpọ metalụ. Oh, well, but classic. Yes, I had to go down this morning ka ọ dịzị ka o si adị right about kịta afọ. Ọnwụkwa n'ihe zoro ezo n'okpuru anyanwụ, ee onye na-alụ ọjọba malụzia. But today we are celebrating workers who are working so hard to keep this country rolling, at the end of the day, to keep it moving to the direction ekwesịrị ka ọ na-emove. Believe it or not, some people sacrifice so much. But the question this morning, Bonaka, in the 1990, like 99 or 92 down, a lot of people then now check. Kedu ife ga-abụ ife ga-eme in the future? Nke anyị na-elive kịta afọ. Asa na society na technology ke nke na-aka emove faster. Because back in those days, a nọ na-ekwu kedu nke ga-ebu ụzọ wepụta electric vehicle ka ndị gay marriage on a very good day. Mana anyị nọ gay marriage bụ ụzọ pụta before electric vehicle. Akụkọ otikpọju. The way we pay attention to development and the way we pay attention to our own social development as well. Or is it right? Kenke ebu ụzọ wee bụrụ on a very good day? And sometimes, are we developing the right thing as a society? Ụmụ ihe niile a ka anyị ga na-ajụgasị onwe anyị on this particular edition of Birthday Splash n'ebe ọ na-adị 103.5 FM. Asịzịa na iwechi ya azụ to the 1888 na ajụjụ a na-ajụ mgbe a, kedu ndị black people kemgbe ha ga-adị free ya na flying cars, ke nke ga-ebu ụzọ wee mee? Ifugodi ya na black people adịgo free, flying cars ka ebe anyị fụ afụgokwa ọpụtagokwa, but black people are free, ma ọ bụrụ na adịkwa ya bụ free ka esi wee n'elu ya ahụ. Akụkọ Otikpoju, you know the time it is. It is time, for us to celebrate you right about now this morning. I say congratulations to you for the fact that Nepo, this beautiful day, the first day of May 2024. Celebrate everyone around you. In case Obugodu Nepo only get celebrate the birthday, yeah, celebrate everyone who made it today around you. Because right about Ketafo, it's time for us to celebrate. Ndị ike, ndị ike celebrate this day. So you man the party is yours. You get involved. Send SMS or WhatsApp messages on 080 9666 1035. Yes, this morning we are going to start the celebration by celebrating Wes Anderson, an American filmmaker who was born April 1st, 1969 in Houston. And I say again this morning, happy birthday. Yes, Odugo Wako City, get involved. We need to celebrate you right about now. Lotenega join Nkwa na Facebook as we are live at Ebona at the 103.5 FM. Drop your comments on the comment section of the live video right there. Today is also the birthday of YNW Melly, American rapper, singer, and songwriter from Florida. And I say again this morning, happy birthday. Yes, it's unfolding. And right now, today is also the birthday of Anshuka Chama, Indian actress, born May 4th, 1988. And I say again, happy birthday. Yes, all go they get involved. We need to celebrate you right about it. Happy birthday, happy birthday. Just a day, just another year, 'cause in my eyes you are the best. Gonna love you, gonna love you for the rest. Oh, oh, oh. Yes, today is also the birthday of Julie Benz, American actress born May 1st, 1972 in Pittsburgh. So we say again, happy birthday. Yes, get involved. Let's celebrate you. Today is also Lorraine Scafaria, American singer, actor, and writer. Today is also her birthday. She was born May 1st, 1978. And I say again, happy birthday. Yes, I am Abakwa Naija Kita for guys celebrating the Ike they celebrating in Naija today, because as I'm talking to you, and we're getting into it right about Kita for. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. Risky na-akpa ike na-eme mata on a very good day, nwoke na-eme ka ọ bụ nwaanyị. I will not believe it. Ịghọtago ka men wee dị so grounded when it comes to ịbụ inwe that masculinity, inwe ịbụ nwoke n'isi onwe fa, ịghọtago? When you're feeling down, just follow, we will hold your hand. Just great friend, and we will love till the end. A na-asịzi ka echie warning ka uche onye ọbụla dị ya on a very good day maka ụmụ nwoke na-achọ nwaanyị fa ga-anụ n'isi onwe fa. A sị na test ị ga-eji wee malụ on a very good day na ị na-ene ya bụ nwaanyị anya, ọ wee bụrụ na onye a nwere ike ijide ewu gbuo ya n'isi onwe ya sọsọ ya, uche gị dị ya, gbapụ ọsọ. Onye nwa melụ Malema ji wee jụọ ajụjụ wee sị, ọ bụrụ na ị nọdụ na be gị, all of a sudden na ị na-achị ịnabụla, nwunye gị wee bata na bed, yọtago, jide mma n'aka, gị na-asị, "Madam, nke ezi nke bụ iji mma ebe a na-alawụla?" Ọ na-akụwalụ gị nọọ efesọlịa ka ọ ga-eji nọọ efesọlịa ka ọ ga-eme ma ebe ọ bụla ọ chọrọ ime. Kedu ihe ekwelawụ na bed a? At the same time, a na-akọwa na ọ bụrụ na nwaanyị nwee, at the same time, a na-akọwa na ọ bụrụ na nwaanyị nwee ike ichange from generator to NEPA without ọkụ blink na-agbakọ ụkwụ gị na akụkọ otikpọju nkịta afọ. Anyị abatago Naija ka anyị celebrate ndị na-celebrate today, yọtago, maka ọbụlọ obele mfe ka m na-agbagode. Today bụ the birthday of a man bụ a doctor and at the same time ọ bụkwa a musician, yọtago. And we are talking about no other, the man that gave us the song that says "pop, pop, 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 pop something." So people will pop something today because of him. And we are talking about Dr. Seed. Today bụ his birthday. Ịma nọ n'otu o si wee dị in Marvin mgbe ọ bụ more hit n'isi onwe ya, ndị menwe ife oyie ife daye, yatago. So kịta afọ anyị na-egbuchapụrụ ya, na-asị ya happy birthday. Yes, it's unfolding right about kịta afọ. Yes, onye ọzọ anyị na-achị celebrate this morning bụ somebody na-ewe iwe nke ikpeazụ a na social media about the fact na enwere music producer na Nigeria na-ewepụtara ego one ọ na-akwụ royalties into that music producer. Eti nwere eweri nne ọzọ aka ezi ka isi kpọọ ya pụzi ọnụ na-agwazi ndị mmadụ ego one a na-enweta n'ebe a nke yiri ife before na a very good day ị chọrọ igbu business ya egbu. And we are about Kiss Daniel. Today is his birthday. He was born May 1st, 1994. Anyị na-asị ya gịnị right about kịta afọ? Happy birthday. Yes, Odigokwa Koye said they get involved. Let's celebrate you right now. Years may go, but that won't change what we already know. But in my heart, the love will grow. Today is also the birthday of Joe Okezie. Okezie, he is a Nigerian boxer born May 1st, 1937 na Umuahia. I announce again, happy birthday. Yes, Odigokwa Koye said that today is also the birthday of Isaac Okoronkwo, a Nigerian footballer born May 1st, 1978. Gịnị ka anyị na-ekwukwanụ? Happy birthday. Today is also the birthday of Chiedozie Ogbene, association football player born May 1st, 1997 in Nigeria. And I say again, happy birthday. Get involved. Let's celebrate you. Send SMS or WhatsApp messages on 08096661035 with name and number of the person you want to celebrate. Kedu ife a na-celebrate around you or birthday, anniversary? Kedu ife ọ chieftaincy confinement? Kedu nke ọ bụ? We are here to celebrate with you right about kịta afọ. Ka ọ bụ book launch? Kedu nke ọ bụ abụ? We need to celebrate somebody this morning. Get involved. Let's celebrate you right now. Today is also the birthday of Julius Nwosu, a basketball player. Today is also the birthday of Julius Nwosu, a basketball player born May 1st, 1971. Anyị na-asị ya day. Yes, ọ dịgo kwa ka o esi dị. Ọkwa nke ka ọ fọzi ịbatazi kịta afọ ka anyị celebrate gị ka o si adị n'ụtụtụ a. Anyị enwetagoli message nke a na-abata n'aka, o si n'aka Youngest Afrayo from Nkwele n'aka, and he says, "Good morning and happy new month to you. Life and prosperity and everything good in this life is what I am wishing them. Sametal, I have balance on my seat to know the happenings of today, so let's drive off. Bagam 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 to every one of us in Ebona, the 103.5 FM." I wish I could just replicate this bagam bagam bagam, but now bagam jide, my brother. Now go see this morning. It is happening right about now. Yeah, we will proceed. Oh. Yes, asị ka gwa ụmụ nwanyị ndị na-showcase their nude on social media that your body is a treasure. Kedu ife a na-eme treasure? A na-ezo ezo, a na-enwe nwee treasure kịta wepụta ya n'ilo. Ọ bụrụ na ị nwee gold, what will you do? Ị ezo ezo ka ghara ị na-afịa anya. Is that not so? Ọ dịgo ka o si adị. A na-akọwalụfa, your body is a treasure, the temple of the Holy Ghost, and you must keep it as such. Maka akụkọ otikpọju nke mere ikpeazụ a, yọtago. That's why we will proceed right about now, as we proceed to give you what you need, satisfaction nke dịgodu mbada guaranteed. It's time. Let's get ready to rumble. Yes, I nwetakwana message ọzọ right about kịta afọ nke a si n'aka Esther from Ifitedunu. I'll say good morning and happy Workers' Day and happy new month to you, Metal and Classic Lady, and all the Ebona Day crew. Let me use this medium to wish His Daniels and other celebrants a happy birthday. More bagam in our accounts. Esther from Ifitedunu. Another bagam jide, my sister. Yes, ọ dịgokwa ka o esi dị kịta afọ akụkọ tikpọju. Yes, akụkọ nke izi anyị eji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasalụ tata bụ the first day of May. Federal government declare May 1st public holidays. Today is public holidays for workers nọ na Nigeria, and it is a celebration all over the world still. So the Minister of Interior, bụ Olubunmi Tunji Ojo, made the declaration in a statement signed and released by the ministry's permanent secretary on Tuesday, when I akọwa that today bụ Wednesday ga-abụlịrị public holidays. And now I know you're there enjoying it, and it is deserving for anybody, a workaholic, onye na-abụna na-alụsị ọrụ ike ka o make a better life for the family. All ihe anyị na-celebrate today, anyị na-celebrate gị, na-celebrate onye ọbụla na-alụsị ọrụ ike to see that most of our institutions survive, gaa to the next generation. Maka most of the institutions ndị nke nwụgara anwụ, on a very good day ị na-anya ịfụ na onwe ezi ife alụgide wee lụpụta ya, but ọ mmadụ na-sacrifice, mmadụ na-pay the attention, na-eme ihe ọ kwesịrị ime ka these institutions kwụrụ. So we celebrate workers in Anambra State, workers in Delta State, all the states around us right now. I celebrate every worker who is listening to the sound of my voice right now. The celebration now. Gbagam jide gbagam in your account. Otu a o si adị this morning. Nwanne m Na-asa anya ha na-eme ọfụma, onye ọbụla ebe nke ọbụla ọ si ya wee na-alụ, especially ụbọchị taa ewepụta ka e wee lute their contribution, ihe ha na-eme, dịka isi wee gwụọ mmadụ na-arịọ, because a na-eme ọ dịka a ga-asị na ọ dị easy, but onye nọrụ na the system ịghọta na ihe a na-eme adịrọ easy, na ọrụ dịkwa ebe ahụ. So ha na-eme ọfụma, ha ka ha ji nke awụ ụbọchị ha ha were wee bụ lee onwe ha anya bụ na ha na-eme ọfụma, ka ebe ga-esi kweji ya wee too onwe fa. Yes, ha were wee too onwe fa, yes, na ha Because na ngwere si n'elu daa, ịghọtago, onwere nyanwa na-ekwe n'isi. Kapa mma ife mma ife ebe si wee na ọgbọgwọ obele ife. Unu na try so na jisi n'ike. Yes, ọ ihe ọ bụ. The good thing is that I will use this wonderful opportunity to point out, the aggression or the asị mmalite maka salary fa. M ga-akwa the lawmakers, adị m ekwu na ọgụ si mmalụ ka esi kpọọ everybody to a table wee malụ ka esi advance ya, yọtago, dozie ọrụ fa ka o make sense ka na-alụsi ike. So we celebrate ndị niile na-alụsị ọrụ ike n'isi onwe fa, yọtago. Ee, ihe anyị na-celebrate kwa onye jos nọdụ n'iru ọrụ, ee, na-ewesi time ebe ahụ. Ndị anyị na-celebrate, ndị kwechiri na si na ọrụ a anyị afụ isie ọ ya ka anyị nọ ebe a, anyị afụ isie tata ebe ọ na-adị 103.5 FM. It is happening. Yes, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasalụ nwaanyị onye ọcha a na-ajụ ya ajụjụ, kedu ife ilo, kedu ka isi wee gaa, ee, because na ọ bịa Naijiria ka o nwee experience, malụ ka Naijiria dị, ee, jekwa Ghana, malụkwa ka ndị Ghana si nọdụ on a very good day. Mana ịmagonụ na maybe ihe o ji wee mee ya bụ na ya na ya nwasị ka ya jee mmalụ between the men, yọtago, ehe, nọsị na Naijiria na men nọ na ya fụkwa ya ka a jụrụ ya ajụjụ si ya, "Madam, how do you see Nigerian men from Ghanaian men?" A na-eme expect ka ọ sụọ fọne ọ kụsuo say, "They show me pepper." I say, it's in gịnị mee? Ọ sị, "These people show me pepper. They showed me pepper. I now know what is called pepper, my people." Ọ wee bụrụ a na-asị ke ịdị pepper bụ ife a. Ọ sị na na ya ọ na-ewutekwu ya nọ na Nigeria ka ya nọ man partners. The woman admitted they were sweet but lacked the excitement she craved for. Comparing the two, she ultimately favored Nigerian men, sị na ọha maka mma ma ndị nke Ghana na ya na fa elutebe n'ihe ọ chọrọ. Ọ dị very good day ya na ada alaikekwa ndị Igbo ninja, yọtago, ehe, ụmụ ihe niile a. Ee, nwanne m nwaanyị, kedu ihe nwere ịgwa nwanne anyị nwaanyị a ka anyị wee na-agakwa n'ihu steeti? Well, Nigeria na ndị Ghana esigo na jollof rice wee banyekwa na nke ụmụ nwoke na otu o si wee dị. Well, onye ọ na-akọwa that na el prefer nke ndị Nigeria na o nwere otu ha si were spice up their relationship ma na excitement ha na-etinye na ya, so na feeling that na with ha na nke ahụ ka mma ọ bụ ya nwa bụ ife like ya, but ọ na-akọwakwa odo na o nwekwara ka ha si ebe, mana the same, n'agbanyeghị otu o si wee dị, na ya like kwa ha ụda ahụ. So ihe ọ na-akọwa na the pepper bụ a sweet pepper, ọ bụrụ bitter pepper, na the pepper nwere ka o si sọpụ ụsọ at the end of the day. Ee, na ya lụzi na Ghana na-enye nke dị soft, yọtago, ada enye ya pepper dị ya ọ nọkọtazi na asị kezi the pepper. Yeah, why, what happened at the end? Anyway, ọ dịgo ka o esi dị ịbata n'ụtụtụ a ịgwa anyị ka isi wee fụ ife niile aka osi ahụ food right about now. Yes, akụkọ ọzọ anyị ji webata n'ụtụtụ a wee bụrụ na enwelụ ịchọ ka anyị pịrị ya kind of situation na music industry na Naịjirịa ga-afụ pepe ka nwaanyị a si fụ, mana ihe a na-ekwu based on ihe niile, Afrobeat ka na-emekwala onwe ya ọfụma n'isi onwe ya, mana ịfụ a situation whereby na Rema nwere ebe o je performance, ọ dịka akpasuru ewe dị a o ji nwaanyị naba n'isi onwe ya. Ọ bụrụ ife niile a na-ekwu about Afrobeat on a very good day now, ịchọ ka anyị pịrị ya kind of situation na emanate from yotago, somebody nogo absent for a while mee na even somebody like Justin Bieber nọkọta na-asị, "My guy, kezi ka mụ na gị si lụọ ọrụ ma gị karịa wee na-agbadazi ọ ife melụ." Justin Bieber ọ na-complain about that individual, so the individual anyị na-ekwu okwu ya wee move wee attack ya, a host of Nigerian artists. Ọ attack Davido, ọ attack Don Jazzy, nya ọ just onye na-arị anya ọ attack ya. Peruzzi si, "My brother," ka ọ sị ya, "My friend," nke nwe idukwu involve nya ndị attack ka nkụ. O bugoro ụzọ pịa ya Davido nakwa ka ihe niile a si wee mee the course work ịmagoro from day one a na-enwenụ Wizkid FC ya, ndị Wizkid FC pịa egwu nke fa owuwo, ehe, enwekwu Davido FC n'isi onwe fa, ịghọtago, ehe, nke ikpeazụ a ọ dị ka enwekwuzi Burna Boy FC, ehe, maka ọfanwa bụ the top 3 ma a na-eme ihe niile a. Now they said, imagine me, Wizkid, engaging with someone signed under an influencer like ọ ihe ọ na-akọwa n'isi onwe ya. So ka ọ na-ekwu ihe niile a, onye ji itinyekwa ọnụ ọ pịabakwa onye a at the time, Peruzzi je ikwu okwu, ọ sị ya, "My friend, shut up, kedu ife ị na-ekwu? Ọkwa ngwa nọ n'ụlọ na-asụ akwa, na-asụ akwa Davido, what is wrong with you? Don't talk here." M ga-agwakwa fifi na-eme o nwanne m nwaanyị, biko, ka isi wee fụ this situation, ka eke esi calm ife a down, ka ọnyanwa ga-epe elu fa off, maybe from the fracas and all of that, egwu fa na-elesi ike. Maybe that's the plan, ka anyị wee na-agakwa n'iru still. Well, so people are like, okay, how do ese okwu, like ndị nọ na FCFC ha ife na-aga. Na-esebe ya bụ okwu. Ehe, mana as far as ha dị concerned na two of them dị mma. Then all of a sudden, bidokwa nke ikwu so many things about Davido, and then ọ na-ekwukwa Davido na A na-asakwa. Ehe, ọ na-asakwa ndị ọzọ na-ajoin kwa. From there, the whole place bụrụzie onye ọbụla bịa kwuwe nke etu ọ na-ese na ndị fans ha butuziri okwu bụrụzie ya n'isi. Ọ dịza ka ọ na nke ha ka ya bụ okwu kazi njọ. So mana ihe dị n'ime bụ anya mara ihe ha ji n'aka wee na-ekwu, maybe na ha na-achọkwa, o nwere ihe ha na-achọ promote, awareness ka ha na-ecreate, maybe na egwu ha nwee or another thing, or maybe not really na na ha na-ese okwu. But whichever way, anyị na-hope that not just ekwuchakwa ya na nwee set ịdị na-ese okwu, Okwu. Like ndị nọgolu wee mee ya, ha chọpụtara that na ha na-adị more successful instead of ịdị na-ese okwu. Besides, o nwere ife ji okwu na ụka eme ebe ahụ. Mana ịgwakwa gị nke bụ eziokwu, ọkwa from isi okwu ka egwu ka na kesa ele o. Nke bụ eziokwu ka m na-agwa gị kịta, because na ị na-anya, when it was Tupac, Biggie, a na-eme West Coast, East Coast, feud onye and all of ọbụla that. na-eji ndị Ndị a egwu na-ele egwu, na-elesi egwu ike. Tupac nọdụ ebe ọ nọ na-akụzi, na-asị, "We sell millions of records," but they sell a small portion of records, but small portion a bụkwa nnukwu ego. On a very good day. So if na sometimes na ọ na-ada dịka asị m na ka ignite kwa ife a ka o bidokwa again. But the truth is that Wizkid kwuru okwu gboo gboo, okwu ahụ okwu onye nọ ndị Don Jazzy attack ya, sị mba, na ihe o kwuru abụla eziokwu. And at the end of the day, and ka anaghị engage n'ihe niile a, ọ kpọpụtabazie Don Jazzy. O bugoro ụzọ si D'banj, "Thank you na for ịhouse m, ime ka mbido na with you people mbụ na-eme more hit, wee sizi ebe a wee na operate at the end of the day." Ehe, so si thank you, but ọ gwazi ihe ọ na-agwazi Don Jazzy, ịmakwa ife alụrụ uche gị dịkwa. On a very good day, maybe a lot of people ji opportunity a na-ewepụta ife emefa gboo gboo, ife emefa before, fa address rọ nyanwa bụ Wizkid na-ekwu na every day ya nwere something to say, "But my mouth no good." Okwu his mouth is not good, amazụkwa ihe ya mee. My brother, si chọta ndị ya nnukwu toothpaste make sense ebe his mouth is not good. Oko esi dị ịbata n'ụtụtụ anyị gwa anyị filo n'ihe niile akụsi ahụ food right about now. Yes, akụkọ ọzọ anyị ji mabata n'ụtụtụ a bụ ife mee na South Africa, nya ndị jee na ije nene wildlife, moto abụfam ya yọdago dịka cage, because na cage everywhere nwere ka ụmụ lion ma ụmụ anụ a ga-esi webata n'ime dị moto. Mana ha agagidezie pụtazie somewhere nọdụ ya na-ese foto. Nwaanyị lion, a female lion, wee muvuo ligolu n'elu moto fa na-enene mmadụ, na-enene nri oge eri, mana o nwere ka o esi nwe access to nri a. Ọ nọzi ebe a na-awọchị ndị nwa na-ese ya foto, ndị bụ nne a na-ekwu okwu ya kata. Another lion bụ nwoke ligotekwa n'elu moto a ya bụ nwaanyị nọ na ya, na-asị ya bed a ndị adọbara ebe o mekwa sense ka m na-agwa gị ichere egwuregwu o. So the activities of the other room ensued right there. Na ndị a bụ ndị na-esekwa foto fa na-ese, a lot of things happening, but at the end of the day, it's all fun. It's just making taken in a South African safari were left stunned as two randy big cars got on the business atop their vehicle. That the business was the activities of the other room. Onye ka na-ekwu. So the thing chafaba, mana nwanne m nwaanyị keke isi wepụ nke a otu o si adịzi na Well, ha jelu nnene so fe nenego enough, mana nke ha nenetezi na agbazi ha, ọ dịzi ha sọ na zoo ka ha nọ ebe ahụ, ọ na wildlife ebe fa na-edowe fa. So ndị mmadụ gara ebe ahụ ịga fụfa, so ha na-elivukwa normal life otu ha si elivukwala. Yes, ọ bụrụ ihe gbasara ha ebe ahụ. Fafọ iru mmadụ, fada afọ iru mmadụ cha cha. The only thing bụ na at the end, shock absorber moto a nwere problem ka na ndị a finish shock absorber moto a, ịghọtago, truck a park zeri a na-achọzi fire ya. Anyway, ịbata this morning, ịgwa anyị filo na ya bụ akụkọ ka o si ahụ unfold right now. Yes, akụkọ ọzọ anyị ji tụọ down n'ụtụtụ a bụrụ akụkọ gbasara jungle justice. And ife na-adị ewe m iwe n'ihe jungle justice a bụ na most people sef, ịfụ na ekwusi onye asị mee nke a, at the end of the day, ịnekwa anya ọfụma, ịfụkwa na onye ori na asịsị gbuo onye ọzọ. Ehe, because on a very good day for onye nwe inwegoro ịdị tọta a n'isi onwe ya, onye ori ka ọ bụ, o nwere some things ọ chọrọ iwere in the process. Ee, a na-eme ya n'ụdị ya esi kugbuo ya na o mere ihe ọjọọ, mana nyanwa na-ekwusi kugbuo ya ejide ka e ga-esi jide nyanwa na nke ọ na-ezu, because in as much as a na-ekwu ihe niile a, even some people na-eji ihe gbasara security echi edu nke fa na-ezu. Ee, ọ na-eme na ọ bụ security security, mana ihe ọ na-ezu ada adị mma. Ọ na-ezu kpata, mana o nwere ebe anya fụrụ ya maka ọ security ọ zusi odozikwa ya ọfụma. Ịbịakwa ịfụkwa na everything dị okay, ị na-ekopụkwa isi mba, security a na-arụ ọrụ, mana ọmago ka o si ana. Ehe, otu a ka o si wee dịkwa ndị jidere onye a. Ịghọtago nke a na-ekwu okwu ya n'ụtụtụ a wee bụrụ ee ihe melụ na Oshogbo. Mmadụ ka identified himself as Tohi said allegedly took advantage of the rush at the filling station to commit the alleged offense. He said, "I visited the petrol station to buy fuel at 7 o'clock p.m. and met a lot of people there. One of the Okada riders that parked their motorcycle forgot to remove his key from the ignition hole. The man saw it and immediately ignited the motorcycle and drove it away. Man, luckily, the owner, he looked back and saw the man. He raised an alarm and they started chasing him. The suspect eventually abandoned the motorcycle and ran into a bridge close to the petrol station. People attacked him there and beat him to a pulp. Blood was all over him. He was left unconscious." But in right evil life, yeah. That's the question there. In right evil life, yeah, but these people did it anyway. Ọbara abago a lot of people isi so much that now even in some streets, if I na-eme fa na-celebrate, e celebrate. Ọ dịgo so funny that ajụjụ anyị ga-ajụ onwe anyị, if somebody from an international community nọdụ around ya mgbe na-emefe a, kedu ife ọ ga-asị ndị a bụ? Kedu ka o esi perceive people like this? Nwanne m nwaanyị, kedu ihe nwere ikwu na nke a ka anyị na-agakwa n'iru still? Well, jungle justice a na-ekwu all the time, ọkwana ka anyị jiri ya ekwu ya ebe a na ọ dịrọ mma na ọ bụrụ na ijide onye mmadụ ebe ọ na-eme nke adịrọ mma, i were ya kpọgalụ ndị ị kwesịrị ịkpọgalụ ya instead of iji aka gị. Eziokwu na ọ na-ewute na ịfụ ebe ụdị ife ahụ, especially ọ bụrụ ọ megoro ya, maybe na ezugo onye ahụ ori or something like that, ma na ezugo onye ọ maalụ ori, ma ọ bụ nke a hafụrụ ya n'anya ha na-abụ ka ọ na-achọ ime Igbu machine mmadụ. Ehe, imego na iwe ga-abịa bulite onye ahụ, mana ọ bụrụ because na ibuli iwe ahụ bulitezi gị ka ị ga-eji wee welụzie ya wee atịwa otu a, ọ dịrọ mma otu ahụ, because ka a na-eme ya otu a ka ndị na-etolitekwa etolite na-ene anya anya, na-afụ ụdịrị ihe a na-eme fete n'otu a ka ka ekwesị ekwesị isi isi na-eme. Wee na-eme, ọ dịrọ mma atọ. Ha dị onye ahụ over to the police, at least ọ gaa ebe ahụ, ọ taa afụfụ kwesịrị ịta otu ebe a wee malụ na ife ọjọọ adịrọ mma. Nke anyway, ọ dịgo ka o esi dị ịbata n'ụtụtụ a itile anyị ọnụ na ya bụ okwu, a situation whereby ịghọtago efe ọ na-eti ife ndị a mego m n'ụwa a. Ya nwa sokwara ndị na-eme mmadụ ife ahụ ọ na-eti ndị ife ndị a mego m n'ụwa a. Jide that man, get him down, iche na-egwuregwu o. Anyway, ọ dịgo ka o esi dị kịta. Afọ Classic ga-akọla anyị one or two ka anyị wee na-aga n'iru still. Classic. Okay, so aka nwere ebe a wee bụrụ a young lady otu o si wee escape, wee save life ya and the life for ndị others kwa. So according to the story, as that na mama ya kpọnyere ya somebody ka kwelu nkwa na ọ ga-help ya wee chọtara ya ọlụ, mana ha nwere na the person bụ onye na-adịrị na human trafficking. So o wee meta arrangement. Ọ bụrụ sọsọ the young lady dị 22 years old, o nwekwara other people kwa ọ kpọtakwa, so with a promise na ọ ga-achọta afa ọlụ na Lagos. So instead of ịkpọrọ ha gawa Lagos, ọ kpọrọ ha gawa another. Ka ha rụziri ebe ahụ, ha wee na-eme plan ka ha ga-esi wee kpọpụ fa I think Libya. Ntị oge fa na-ekwu report ya, ndị polisi wee bịakwa wee jidezie ha na ebe ha agrigo ha ga-apụta ka ha ndizie over ndị agha kpọrọzi wee jerezi obodo ha chọrọ ịkpọ ha wee jee, wee jidezie ha. Ha nọzi n'aka ndị polisi bụ ndị melụ ya bụ ife. Yes, in as much as na anyị na-advocate kwa for jungle justice na ọ dọrọ mma, si emezinia and all of that, mmadụ abụdatikwa na-akpata anya eme ife ga-ebute jungle justice n'isi onwe ya, because na onye anọkọta just were kii mechin mmadụ tii nalie churia. Anyway, ịbata this morning na-egwe anyị ife ilo n'ihe niile akụsi ahụ food right about now, ka m were ofu mechielu gị aka iwe nwee ike batakwa anyị ife ilo. Yes, akụkọ nke m ga-eji wee sachielu gị akịta afọ bụ ihe na-aga viral on social media. Ndị EFCC na-ajụ ese kedu ndị bụ ife a on a very good day. O wee bụrụ ihe tago ife niile a na-ekwu about ụmụaka na-atụ akwụkwọ, ụmụaka yahoo. Ee, oke ihe ọzọ a ga-akpọfa on a very good day, ya akpọzifa nke ikpeazụ a Elon Musk boys. Ee, Elon Musk amakwa maka boys ya, but fa na-ekwu no Elon Musk boys at the end of the day. Now, enwelu video na-aga viral on social media. O wee bụrụ na ụmụaka agwa n'ụlọ ụka yọtago wee were ego wee mechie bishọp ụlọ ụka ha ọnụ. Ya bishọp bụ somebody nwere ike isi yahoo boys, ee, ka m gwa ụnụ ihe unu na-eme, mana ka ewepụtala ego on a very good day na-espray ego na ya n'elu pulpit, ihe na-apụ bishọp n'ọnụ, "Bless you, God will bless you." Mana ị na bishọp anya n'iru, ịfụ na bishọp a bụ somebody nwere ike ikwu on a very good day, ọ na-enye sermon, ọ na-agwa ndị yahoo boys, ife unu na-eme adụrụ mma. You people take away a lot from people. People are crying because of you. But kịta ịghọtago ka ego a na-adrop na pulpit ya, nyanwa na ebe ọ nọ na-asị, "Don't worry, God will forgive you, God will bless you at the end of the day." Kịta ya ifugo ka o si adị. Nwanne m nwaanyị, kedu ihe nwa gwa ụmụaka ihe a ha na-eme n'ụlọ ụka ka anyị wee na-agakwa n'iru still? Well, ọ dịrọ surprise that much because na ịfụzi na ụlọ ụka bụrụzi otu esi wee na anyị si welu bie before ka esi ewerozie now. But ọ dịkwa mkpa na anyị ghọta ihe otu ụlọ ụka si kwesịrị isi wee dị, dịka esi wee kwu na Baịbụl. Anyị na-ekeep ya otu o kwesịrị isi wee dị, because in this case a na-akọwa na the man ka nọ na-epreach, a wee pụta wee bido spread ya ego ebe ahụ. It's not as if na a na-eme Thanksgiving or maọbụ na o nwere ihe ọzọ oge ekwesịrị ime nke a eji another time ekwesịrị ịnụ okwu Chineke ewere wee na-eme ife ọzọ. So ihe dị ya bụ na ka anyị ghọtakwa otu ụlọ ụka anyị kwesịrị isi wee dị. Ee, eziokwu bụ na Chineke onye nwa ka ọ dịrị ikpe ikwu na nke dị mma na nke adịrọ mma ma abịa n'ụdịrị ahụ, but at least dịka mmadụ, anyị egwe anyị esoro usoro ihe kwesịrị isi wee maka, yes, kwesịrị isi wee dị. Ife ikwu kịta maka isi usoro, o nwere one brother chọpụtara na ya esi usoro a wee na-emetụ bishọp aka. Bishọp afa na usoro, bishọp si ya, "My brother, ị na-ekwokwu usoro anyị echenjizi nke ụlọ ụka ọkwa ma ọ ka na-ewuọsị ya ịma na step a anyị need ịpatch ya patch, ọ na-adasịsịzi adasịsị a lot of things." Ya bishọp kwụrụ dị ọmalifọ ya gwa these boys, maka that brother ma the bishop ọfụma, malụ na bishọp a nwere ike isifa, "Get out of here." Yọtago on a very good day, ọ na-echefa ka the bishọp ka o kwuzie, "Get out of here." Bishọp nọdụ dị ya na-eme ya aka na zinc anyị echenji zinc. My brother, ọ dịgo ka onye esi dị ịbata this morning ịgwa anyị filo n'ihe niile aka osi ahụ food right about now. Lote na ị ga-join nwaanyị on Facebook at ebe ọ na-adị 103.5 FM. Drop your comment on the comment section of the live video right there. Send SMS or WhatsApp messages on 08096661035. Right about phone do a ịghọtago anyị nwetagoro message n'aka Mommy Gosi Ife, Chibu Ifem and some Somachukwu from Ogidi. O wee na-asị, "Good morning, Metal and Classic baby." Or say, "Please wish my dear husband a happy new month. Please thank him for caring for me and our kids. I pray good health and more money in his account this month. Amen. I love you so much." We love you too. Thank you so much for joining us. Nano the Bagam my sister. Yes, ọ dịgo ka onye si dị kịta afọ bechazi anyị na pota na 07034 4593 34. 07045592210. Let's hear from you right about kịta afọ. Hello. Hello. Yes, good morning. Hey, Indawoski. Nekwe ajide again. Ihe gbakwara first ọzọ, my brother. Welcome. Adịkwa m mma o, anyị nọ ọfụma. Hey, oke ọgọ, oke ọgọ. Taa first May na ma oke ọgọ nnọọ. Ọ dị mma, good morning. Nnọọ, my brother. Ihe edebezila anyị one mbọ, yọtago alone. Just gaba n'iru onwe dị. Nsogbu arụrọ. Gụọ na eze afa gị na-eme isi akpọ ka itile anyị ọrụ n'okwu onwe dị ya na-eme, my brother. Google n'otu gị, my brother. Yeah, yeah. Yes. No hope. Na-ejezi at the end. You have to go based on otu esi chọọ ijide ya bụ ebe. Onye kwụ onye okwu, my brother. Yes, all the go ko esi dị. Thank you so all the go ko esi dị. Thank you so much for joining us this morning. My brother. Onwe adịghị, my brother. All the go ko esi dị. Ya ghọtara m. Daalụ. Nsogbu adịrọ. Daalụ. Thank you so much for joining us this Thank morning. Let's hear from you. you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello, my brother. Hey, negodi ajide. All the way from, hey, no. Hey, ought to go down. Welcome, Professor. Good morning, sir. Dekwuolu gị, Professor. Ọmụ nwa ka a na-akpọ Professor n'Ogidi. Yes. Ana m ekele Chineke ekpupụrụ m ya okwu. Ee, onye weta webatara anyị n'ime ọnwa Mee, anyị were hụ ọnwa Mee tata. Ana m asị ya nara ekele. Yes, sir. Ihe ọma ga-emere anyị n'ime ọnwa Mee a, ihe ọjọọ ga-anọ anyị ote aka. Onye ya chọta nke ọjọọ ya nọ anyị ya nọ anyị ebe dị anya anyị na-ezinụlọ anyị n'aha Jizọs. Amen. Ọkwa ịfụrụ ndị pastors, ma ndị bishọp, ma ndị ụkọchukwu, ma ndị fada, ihe dị m obi ụtọ bụ na ihe ọbụla onye metere, ma mụ nwa na-ekwu ekwu a, na onye ahụ ga-aza azụza ya. O kwesịghị ka e were ego wee na-eme ha anya, mana tata ha arapụziri e wee wee ego na-eme ha anya. Onye ihe ọjọọ na ọ na-eme ihe ọjọọ, ekwela ka e were ego wee na-emegharị gị anya. Ihe ọbụla onye metere n'ụwa a, ọ ga-ahụrụkwa ya. Ee, nwoke nne obi ee na-ata sọchingọm, anụrụ m na ndị wọtara etiti ya n'otu a ya na ndị tax, so o nwere ike ka anyị mara ma onye abata. Udo dịrị ụnụ. Professor Dalo, thank you so much for joining us this Thank you. morning. All the way from Department of Finishing Touches. Let's hear from you right about now. Hello. Hey, Okogo, Okogo, no. Welcome, sir. Keke man. Yes. Professor sokwa na ndị tax asụ wee jidekwuo gị tu. Ọgbọ obele ife, my brother. Ọ ife ọ bụ. Gwa ọha na eze afa gị na ebe isi akpọ ka ị gaba n'iru o. Ọ ife ọ bụ. Ka m na-agwagode ya. Ya. Yes. Onye kpọrọ biko tila ya ọnụ n'okwu o ihe a na-akpọ maka ya n'ụtụtụ asa. Yes. Eziokwu, ndị a na-eji ikpe ịfụ na sometimes ọkụ ụjọ isi ya na-adịkwa mma, mana ọ dịrọ mma. Egwuretasị egwude ya n'aka ndị uwe ojii ha, ndị uwe ojii na-agara etukwuzi anyị because ndị uwe ojii ịgwụ ya bụrụ onye nwudere fa itinye na ebe si ya esi ya ka o sokwana n'azụ n'ihi na obi mebiri isi. I don't come back. Ndị a agaghị ebu anyị biko jọkwu ụjọ isi ya. At the end of the day, no ya bụ the thing. Onye ya dị ọzọ ya na ihe onye a mere. Ya ma nwe implicate na itoti aka m oisozu oh just court ahụ ekpekwa ọfụma, witness ga-esokwa bịakwu okwu na ha witness mgbe o mere ya bụ ife. Yes, let's hear from you right now. N'iru nwanne m nwaanyị o. Okay. Ego na chọọchị na-esi ego na chọọchị a ga-ejikwa ya wee bụ mkpa dị na chọọchị. Ọgwọkwa isi ọjọọ dị na ya ahụ. Mana abụọ na ịbịa inye onyinye n'ụlọ ụka wee lote na onwe nwanne gị megide gị ije godo ka ndị na-akpezie. Mana gị nwa, ọ bụrụ na azụ ehe a na-akụziri anyị maka nchegharị, a na-akụziri anyị na ife ọjọọ adịrọ mma na ori adịrọ mma, agaghị eso na iwu nke Chineke ndị onye agọzi agọzi ị ga-esi na na taazụ iwu debanye n'ọnwa n'ụmụ ọnwa Mee. Dara m asị ekele dịrị ya n'aha Jizọs. Amen. Na-ekele unu n'ọnwụ n'aka Chukwu gbaa ụzọ ma ya nụrụ ngọzi zuru oke n'aha Jizọs. Amen. Ya ebe ntị esi ọrụ gbasara Ndị yahoo batara n'ụka na-efe ego. Isi ya aga n'ụlọ ụka kịta, ụka bụ onye ọgbọgwojuru m anya na ndị na-efe ego bịa n'ụlọ ụka, bishọp dabatata, ọ na-achọ ego, achọ ego too much. Ndị ụka kịta na-achọ ego too much karịa a lot of ndị ụka kịta. Asị ya bụ ndị isi ndị ụka a na-ekwukwu the pastors nọ nọ tradition ịghọ and enyeghị onye isi ụka ma anya mana ndị isi ụka, mana akwụkwọ nsọ kwukwara na ime ya esi n'ụlọ ụka wee malite. Nke a jide maka ndị ebe nnọọ. Ọ batagokwa classic, echegokwa too much o. Ka ọ bụ nwa obere oge, nsogbu arọ. Just Ndị ọzọ ijemekwe ihe ya ruo ahụ ego a. Ya even my brother, otu ife a si agwakwunye nwa yọtago maka ụmụ igi ego dịzi ebe a nya chọchụ nyanwa bụ pastọ na-enye chọchụ ụda anya. Ị na-eme m expect ka m reject ego adị ebe a kịta? What are you expecting? Kedu ihe ife bụ ife a? Ọ kwesịrị reject ya, ọ kwesịrị reject ihe ọnwụ ọnwụnwa jiri ya. Ihe ọnwụ ọnwụnwa lọta ya ya nọ. Ịghọta? Yes. Ọ kwesịrị ịta ngwa ndị a na-emekọ ego. Kedu ọ na-agwa ekwu aghasa ozugbo ozugbo gbasaa sị ndị ọrụ ya na ka ha kwadokwara akwado ego wee bịa. Na nsogbu na onye ọsọ ka o eji wee gba. Na nsogbu arọ, my brother. Nnọọ irusa o. Na agụ na ndị mmadụ dị na-akpatụzi mmadụ ibe ha iwe n'ọnọdụ a. And anyị fụrụ ka Naijiria dị. Enwere insecurity, enwere a lot of things, maka na ife a na-eme adịghị izu otu. Chekete echekwachabeghị ma ndị nọ ebe ya nwere ide ihe a na-ekwu ka ndị na-atụ anụ ụdị ihe a ma ọ na-egodi ego ka ha wenatagodo nwa maka na ọ ya bụ ihe nke ka nke, mana nke pastọ a na-awụpịa na-ezo ezo, ma na-awụ site na ndị ahụ gbazie ego, omekatazie ego wee gbazie bụrụ ego pụta. Ee, na mbụ kemgbe ịkpọrọ blame ya ka alụ, kama na ihe mere na ọ bụrụ na emechaa, ọ ga-ebu ya kpọgodi ndị ahụ, jụọ ha jụọ ha. Ee, ọ bụrụ na o mechaa kpọọ ha ma ọ jụọ ha ma anyị ma then emezezi ya kpọọ ha wee cancel ha. Ma akpọ n'ihe gbasara ihe dị otu a. This morning, my brother, eh? Okwu ya na-ada ama mma all the time. Yọtago o okwu onye M chọrọ ịkọwa na ihe gbasara ego ndị yahoo na-aga na chọọchị. Ọ bụrụ ego niile ka man of God na-eme accept. Ị gaa na Old Testament, Bible nyere anyị iwu wee mgbe Gehazi gbara mbọ gaga nara onyinye so n'ihi nke a, ọ dị ka ihe Baịbụl kwuru, anaghị ewere enwere some money gbanyere na nkịta. Nkịta anaghị enye ego anyị. Ego izute n'ori. Man of God ọbụla n'ebe a, ihe niile e nyere m gị bụ kanata ka ị ga-anara, makwa na e nwere onyinye. Nwe strange dey attached to the onyinye itself. Yes. Yes. So, enweghị m nkọwa ọzọ. Us this morning, eh? In cases, let's hear from you right about now. Hello. Hey, Mama the Mama. Good morning, ma. We thank the Lord. Oh, Chineke dị too much, Mama. Ọ dị mma. Good morning, ma. Ịmakwa battery Chineke, battery Chineke ara agwụ agwụ, Mama. Battery ya na-adị active all the time. Ọkwa battery Chineke. Yes, oh. I think I see new month in Jesus' name. Amen. Same to you, Mama. Daalụ n'ọrụ. Thank you, ma. Asị m ka m kwuke n'ofu okwu maka pastọ a na-agha ego na chọọchị ya. Elobu na ndị Naijiria dị ka mere iwu agadọ na ndị mere abandon. So ya ka m sị ka ndị emere nwoke si mee ihe nwaanyị. Ebe ọ na ọ na-emeghe ego ata anya afụfụ. Ọ ofu ibe ahụ ka ọ bụ nọ n'ime ụlọ ụka. Anyị ghara ego nke ụlọ ụka na-eka njọ. Nke ahụ aka na-erite. Kedu ihe a na-agara ego n'ime ụlọ ụka? Pantị etetikwe ndị ahụ mezi jungle justice afọ dịka onye ahụ ka mma, mana ọ dịrọ mma ikwu. Simeon. Ị na-ekwezi ewepụta yabasị, ọ ya na-ewe anyị iwe. Yabasị. Right. Because I remember when I'm in Northern Nigeria, when one I like, in the Yahoo, I'm on the So, in the On this particular edition of Big Day Splash, Nebora, the 103.5 FM. This May so live long in the mighty name of Jesus. Amen. Mana ị ga-elote na birthday splash na-abịa your way weekdays in the morning once it's 8:20. Yotago obido kpọtụba n'ebe ọ na-adị one season before họ iberiberism. Till we meet again, ọkwanụ mụ nwa ka a na-akpọ metal. Oh, but classy. Yes, anyị na-ekpe ekpere n'isi gị, na-asị na Chineke ga-anọnyere gị ihe ọbụla itile aka taa.